ahụ na a ga-anọkọta nnọọ asị na n'ọgwụ ọdịnala ka ya bụ nwatakịrị nwaanyị na-emezikwa. Ọ ga-abụ oge ụfọdụ nwanne m nwoke ọ na-esi ama anya ofufe n'isi sị m na ọ bụ na onye gwaghị n'ụwa onye gwa ya nwa na onwe ya godi n'ụwa na m ga-anọkọta bụrụ dibịa, ọ bụghị ọsọsọ onye ọdịnala ọ dibịa ya ma nkwetakwa ya ma n'eziokwu na mgbe anyị na-etolite na o nwere ọpụrụ iche dị n'ebe nnọ dịka onye akpụrụ oku na na-enwe ihe dị iche ọ ga-abụ mmadụ n'anya ọsị na onye a dịkwa speshal mana na-eche na ihe a na o nwere ụzọ a na-atụ anya na ya bụ ife ga-eje ma a bụrụ n'ọnụ ụzọ ọdịnala ka ọ ga-eje. Daalụ. Ịma na anyị nọrọ asịkwa na ụka dị njọ, ọ bụrụ ihe anyị na-ekwu. Anyị nọrọ asị na ndị alakụba dị njọ, ọ bụrụ ihe anyị na-ekwu. Mana ihe anyị na-ekwu bụ ije ndụ gị, etu isiri wee nọkọta bụrụ onye onwe mgbe ị nọ n'ụka emere Bible quiz kọrọ maka ya. Dịka m si wee kwuo na amụnye m n'ụka ntoo n'ụka, mgbe ahụ ihe gbasara ụka na-echu m ụra. Ngwọli ya mgbe ndị ebe 9 years ka m bidoro soro mebe Bible quiz dịka m ga-asị na Chukwu nyere m amamihe. So na Bible quiz ahụ abụkwa m onye ama ama, nso na the smallest check onye bido from 9 years wee mebe Bible quiz na-represent from parish. Ajaye from parish ayaba na Archdeacon, from Archdeacon ayaba na diocesan quiz. Afọ eji wee mara mgbochi na ya anyị for so many years na-eme ọfụma na ya bụ quiz. Ọ bụ ihe eji wee mara m. Okay, kedụzie mgbe ogini mezili, kedu ka o siri wee mee, ka isi wee nabata okpukpe oku a ndị mbụ na ndị egede aja ana Igbo aja na be nna gị kpọrọ gị? Ife nwere ikwu bụ na onye oge ya ruru enidi họdụ mmadụ egwu ya n'olugo na ndị nwe mmadụ ga-eji aka ya wee bịa kpọọ onye ahụ mee ya ife ọ ga-agba o mee ya onye ahụ ekwete n'ihe a na-ekwu maka ya. Maka abụ nwatakịrị bịa na-eto togide onwe ka mmadụ ga-esi togide fụ na ihe anaghịzi aga ka onye ahụ si wee chee, ma ndị nọ n'akụkụ a na-afụ na onye a abụrụkwa na ife anaghị eze eme ka onye a ka o si wee kwesị. Mgbe ahụ ajụba ese n'iju ese ahụ nke eji wee jupụta na ụzọ o kwesị isi pụta nke esi wee bidokwa ya bụ iji. Enwere ike ịtụnyere nwa obere azụ maka ihe anyị jikwa n'aka akụkọ a onwere ife ọzọ n'onwelu ịka bụ nwa obere nwa ebe nnọ ka m gwa ya ebe nnọ ịka bụ obere nwa, you are a very very young lady, ịghọtago. Ama m na onwelu ọtụtụ ndị dị ka gị na-ege anyị ntị kịta. Ụfọdụ nọsị na mahadum, ụfọdụ nọsị ebe dị iche iche, a na-akpọ ha afa dị iche iche dịka the young lady bịa fụ m n'ọfịs, ọ sị na onye ọbụla na-akpọ ya ọgbanje, na-asị ya na omebika maka na ụfọdụ ụmụaka nwee ụdị okpukpe oku a, ọ bụrụ na fe nwere onye soro ha ụzọ, nwere ike agwa ha dị anya, onye a nwere ike na-eme isi ike, onye a nwere ike na agwa ya dị anya. So ihe dịka gịnị melụ gị iji wee sị na ọ dịkwa ka aja ana Igbo aja na be nna gị na-akpọ gị okwu a? Ọ bịara mgbe m dị ihe dịka arọ 19 years ka m bịa tụrụ ime. Ya ime ahụ m tụrụ onye ọ bụ mụ na ya gbarapụ m, mechakwa ka m mụsịrị nwa ọnachite beme ka udo a na-adị wee bịa mee ka esi eme na omenala Igbo ịnụmanụ. Mana ka a bịaziri bụ anya bụ ihe ekwọrọ aga eme n'elu ọ naghị aga, eme na ọ nara aga. So emechaa wee pụta ka m pụtaziri ya nka nne m bịa sị mba n'ihe a na onwekọ ihe a sị pụtara na alụmdi na nwunye ahụ ka nne m bịa sị n'ihe a na onwe ka o si wee dị n'ihe abụrụ ihe si kwesị ịdị, ọ bụghị ihe atụrụ anya n'ebe onye dị otu anọ. O wee jụba ese ahụ niile ọ na-ajụ ihe a na-asị ya bụ n'ọnwa mmiri ka mbụ m ji ejikwa ndị mmiri emesịkwa ndị mmiri na nka ga-anachikwebe ezi m ahụ. Nsị mba na onye a mesiri m ike, ọ bụ na ndị mmiri ka ọ ga-abụ ndozie mbịa nachikwukwuli ya mba na mama ndozi ga-akwala onwe m already before nje dị ije ya bụ ije dị sef. Onwe ndị ọ ga-agba afọ ma sị m na ịbụkwa nwa mmiri, nsị ogene bụkwa nwa mmiri ha hapụkwanụ m aka. Mana ka ya bụ ife bịa megidezie mbịa tụpụrụ ana chee echiche mbịabata Facebook na-afụzi onwere dibịa nwaanyị na-afụ na-aza Adaobi Nwolokwu
ya bụ onye izizi m bịa afụwa ọ na-eme akọwa onwe ya dịka nwa mmiri mbịasị ya bụ na ịbụ nwa mmiri abụrụ ajọ ife na ebido ghọtawa onwe m wee na-efolo